ndị nne ama m otu isi na-azụ ụmụ nke gị ama m onye ọbụla na-azụ nke otu o si pụta ọ eziokwu na ofu ịzụcha nwatakịrị ya bụ nsụgharị onwe mana o nwere agwa ahụ na-ekwesịghị onye nne ịkpa ịmana nwatakịrị zụchara akwụkwọ nwanne mme ya kpọrọ ya si na ọ ga-etu ihe ọ kpọrọ nwa agbọghọbịa ruo Lagos kpọizie ya onye ọzọ si na a na-akpụ mba ofesi ka a ga-achọtara ya ọrụ na ọ ga-enwetara ya garuo ebe ahụ ọrụ agwaziri na a na-adị chọtara ya bụrụ na ọ gwara ịgba akwụna ọ bụghị na ahapụrụ ya ka ọ pụọ edowere ya n'otu rum abịa na-akpọbata ụmụ nwoke niile dị iche iche mana kọbọ nwee nke ọbụla ọ na-ahụ ego ọbụla ọ na-ahụta n'aka ndị ahụ ọ bụrụ na nwaanyị ahụ na-ewere ego niile ọ jụọ ya gịnị mere na ọ maghị enyetụ ya ego ọ sị ya na ọmakwa ego ole ya kwụrụ nwanne mme ya tupu o kwekpọọ ya na ọmakwa ego ole ya ji mee akwụkwọ tupu ọ kpọfeta ya obodo a na ọ gaghị enye ya ruo mgbe ọ ga n'ụzọ afọ ole ya na nwanne mme ya ahụ tupu ya ahapụ ya nwere onwe ya nwatakịrị emegide ya otu ụbọchị nwa abịa ya sị mba na ya gakwa ha arụkwa akwụna ọzọ na ọwụ ihe a gwara ya na ya bịara ime ya si ebe a gbapụ ka ọ gbapụrụ ya na mkpụgharị n'ụzọ otu Chukwu si eme ebere ofu nwa okorobịa bụ onye Igbo anyị ahụ ya ịma ọ bụrụ na ị pụọla n'ala Igbo onye ọbụla ị hụrụ ebe ahụ onye Igbo bụzi nwanne gị ya bụ ga akpọ ndị Igbo kọmuniti so nwere nwanne anyị nwaanyị mụrụ n'okporo ụzọ bịa nọ ka anyị mara ihe bụ mkpa ya ajọ ya nna isi ebe iwu onye kedu ebe ị na-aga ya bịa kọwa ihe ije ya nọ n'aka nke mere nụ na ndị Igbo kọmuniti nọ na India maka obodo a bụ obodo India kpọrọzie nwa agbọghọbịa gaa na nke nwaanyị ahụ ga-ajụ ya gịnị mere ka ọnọdụ gị na nwa ọrụ ọnọdụ zipụlata ya obodo nke mere na ha bịara kpọghapụ nwaanyị ahụ ugbu a kpọrọzie nwa bịa mewa tụwazie arụ olee otu anyị ga-eji mekpọghachikwa nwa n'obodo Naijiria maka na ihe abụ ihe ọnọdụ ihe ọ chọrọ ime abịazi ofu onye pịa mgbe kpọrọ nwa dowe n'ụlọ ebe ọ na-eji nwaanyị ụmụ gị ka pere mpe mgbe kpọrọ nwa agbọghọbịa dowegodo n'ụlọ gị ka anyị gbagharịa kpakọ onwe anyị ọnụ n'ego imere ya akwụkwọ ka o nweke laghachi ọkpọrọ nwa bịa dowe n'ụlọ ya n'ihi na ọ lụrụ onye obodo onye ọcha chi bụ ụtụtụ nwaanyị onye ọcha bụ onye nọọsụ ọ gawa ọrụ nwatakịrị nwa agbọghọbịa were foonu kpọwa mme ya si ya na ụlọ ebe ya nọ ugbu a na-anapụtala ya n'aka ndị maka abịaziri nwoke ahụ ọ bịara n'ụlọ ya bịara zugo ya ekwentị nke mere na nwatakịrị achọwazie nọmba otu o si nweta nọmba ndị be ha kpọwazie mme ya lee ebe m nọ lee ihe m na-emezi ugbu a na-achọzi otu esi akpọghachi m esi mgbe nwa m anọkwala ekwela ka ha kpọlata gị ebe ọ na onye a bụ onye Igbo anyị nọ n'ụlọ ya ihe ọ lụrụ onye obodo onye ọcha ngwa ịma ihe ị ga-eme chi bụ ụtụtụ gbalịa mara otu ị nwere ike iji seduzuo ya ka gị na ya hie ọ bụrụ na ị nwee ike nweta obi nwoke ahụ ọ ga-achụpụ nwaanyị onye ọcha lụwa gị ebe ọ na-achụkwu eme n'ebere ịgafeela ebe ahụ aghọtakwara mara otu ị ga-echi gị jide nwa okorobịa ahụ nke ọma ị ma na ọ na-emezi nwaanyị onye ọcha pụọ nwoke mmadụ garacha ọrụ nke ya lọta maka nwaanyị onye ọcha na-arụ shifti ọrụ mbọsị na-awụ shifti ya ịnọ n'ụlọ ọ lọta ọbịa nwoke mmadụ pụta na palọ ka ya na ụmụ ya nọrọ ịkwa n'ogwu egwu ọ pụta ọ bịazie na palọ ọ bịa yiri akwa wecha ahụ ya oge na-esede ozizi nwoke mana ọ marọ na CCTV kamera na palọ ahụ nwunye ya na-ahụ ihe ahụ ọ na-eme nke ọbịa ọ ga-yiri akwa gbara ọtọ ọbịa nọrọ ọdụ ọ jagharịa nwoke ike ya nwoke awụọ nọ ya si ya bara ya mba gịnị mere ị bịa nọrọ ebe a ị naghị emechi okwu ka ị gaghị eyi uwe ya ukwu n'ime ga-eyichi ihe a mpara gị ga-ebịa na-ajara m ike ọ gịnị ka ị na-eme mgbe mbụ nwoke enweghị ihe ọbụla obunobi o filu mụọ azin carelessness nleghara anya nwe ihe o ji ya kpọrọ mana ọ maghị na nwa ahụ kpachara anya na-eme ihe a n'ihi ihe mma ya gwara ya